Okay, none. Dalo and Chipakaria. Because one day I come Oji, Buali Oji. I'm waiting at Buali Oji and they told it. Because no one day Nanyalanya, Buali Oji. Nanyalanya. So, because when the guys will do, one of the protocol in Okutata. The final Yata is a 1 night worker do, and is a Onyamulang Yajan Koma. Then, Amamna Ono, Zinunia, Wake no more. Una Bacholena. I will only Jabalon or for Nata. Monday, Magoliva Manono. Which of one is here? Is in here one advice or the other. It was here. Never 2 years when, never Tiana. About 200 Passaria. Even the normal before he feature pianist, memory wipe la wipe. So now, come I have a guitar. Organabian Nimis or a they can think I go back and you know, not if I have Cavallo was Raja. So, and grew up, I'm here, microphone to only says Convivo. Go week, if I want 1 or 2 things, who I were going to Mano, before I'm making home, ask me no. If I never knew, because when I feel that call first time in my life, it's like our father and our mother. See Nigeria, wherever they. So, I also know. I'm asking one. All the film is going to be and the first time woman I did in life, or was I the beauty. And I'm asking people not because you were to hold on no, that's one I spoke about you went back to my city of horse, table on that. All the people 90 years. People who couldn't do it, they couldn't do it. That's what now. Or people know that the only way former. I am not that when I see us called up or you tell no. So can I live because I don't know if it was a one asking no. On the line of that, I've run a lot of proof because now I find out if you would come on now, don't know what's up. 1 night work a Bukalo or year, don't know Bukano other than my God today. On a able to food and one about only Nobulos Webu, Malada carry Malada matter. So if I get available, I see you go 1 night working, or no window, now family is doing that. And I see a person now. The phone law, but in Gasquan would know. I am another town our family union. Because if I go to dry. Then when I was in that, so what you don't have to let it go away. All the 79. So all the leaders will know at the union. They come back powerful. They will go. They have to speak. And because I pray now, we are not getting the same now. No, if I go to know one again, not getting the law one. I'm telling them not here today. And what are they getting when I'm working on one? I know why. So why again? So I need them too much because now all say now Okabon Kakazi
ọ bụrụ na Nigeria ka anyị nọ, I think akara ịnụ one shot na-arụsi ya because na ozu nna ga bụrụ ozu a na-ebere akwa, believe me, ọ bụrụ ozu a na-ebere akwa. Onye ọbụla nọ 90 years ọnọdụ ife ọ ga-anọ na-ayọkwa na anyị chere nọ here, anyị ga-eru that age. Chukwu oke abịa mere na ruo that age in Jesus' name. Anyị ga-efu gafekwe the age because na ifuru oge awa fada na-enye anyị okwu ndụmọdụ. Ọ na-akọwa na nna ya sịrị na obere nwa ndụ nke anyị ebiri n'ọzọ ebe oge onye nọgoro obere ihe na-akpọ nwa obere nwa. So ifu n'oge ahụ ka ndụ na-atọ ọzọ ụtọ. So anyị agagide nka karịa ebe anyị tọrụkwata obere nwa. That is stages in life. So ifo mmadụ agagide nka karịa ebe ọ na-echegbu azụ oge ha mgbe ọfụ. Ọ na-akpazi agwa na-ele n'anya ọ kwataghị nwoke ma agaghị nwaanyị akpọdoro agwa. But this is nature. You can't cheat nature. So we grow from stage to stage. So I want to refer now. Okay, nka akawa nkata ndụ na-atọ ụtọ. Kita anyị dị young, you can take any risk. If na na school, ị na-asị na ego oriri okwu, isi gị dị ekọrọ okwu n'okwu a, na-amasị ya ka efu ya. Ọ bụrụ youthful age. Mana ọ bụrụ oge ewebe onye Igbo na-adọ ụmụaka na ntị ejekwana emekwana ife ebute mgbu problem. So this go because of time and like ọnọdụ taa abụrụ ọnọdụ tupu okwu a na-arịọkwanụ gị tupu oge abịa ma because most of us nọ here nwere ike ọ bụrụ the last day a ga-ahụgo here because of anyị nọ ebe dị iche iche ka anyị nye opportunity inwe one or two things ịgwagwo ka agwa mana a na-agwa nzukọ ndị Igbo nọ so ndị behind you ekpere anyị nsogbu ezinụlọ ga-anọ ọnụ so bere a ga-emesi ọfụma esemokwu okwu ada na okwu esemokwu ezinụlọ unu ga-eji ofu obi ahụrụ wee dị ụlọ obi enwere ebe ọbụla ga-ebute ọgbaghara esemokwu tupu oke abịa ma site na ọgbakọ agbakọ ewepụga because na ndị Igbo biri na anya ọma mmiri ọkpụ ọsọ whatever you agree together and you agree to help whatever two or three ndị na-anya here we are number 4 or 100 so that is ịgwa na ife ọbụla emebi ntụ akụ aka anyị na-ekwube na ọnụ na ị ga-ana okporo ụzọ ga-enwere isi ụgbọ elu ị ga-aba ga-enwere isi ị ga-ada ọfụma ụgbọala ị ga-ada ihe ezugbe na-alụ ezinụlọ ga-enwere isi ife ọjọọ na-eme n'iru na ọ na-azụ ọ na-eme n'azụ na ọ n'iru you travel safe and come back safely and dịkwa nye thanksgiving anyị chesibedede kene Chineke so dịko mmayọ onye ọbụla nchi Igbo okwu ka anyị mee nke dịkọ na anyị niile ihe today ọtụtụ okwu ịmabụ onye na-enye ndị mmadụ ndụmọdụ I believe na enwe so many ndo na ọbụla o si wee tụ ọkwa mmadụ tụọ onye niile okwu ndụmọdụ anyị kama ebe a na-agba akata obi a na-agba ọgwụ ezigbo ọnwụ like my uncle is very young and nwunye na-ebe na ọchụ Igbo nsị dị ụtọ nwere onye ọ ya na-arụ ọkwadochara ụka kpọọ sup na Nnewi ka ọ nọ wee nwụ na ọ na-akparo na-eji nwunye ka akwado ka afta ga eruwe chọrọ akwado jepụta a na-akpọ dadị ka anyị ga-achọ ngwa ụka na ọ na-edebe ọ bụrụ na onye warụ just like that which is true and onye awere ọgbakọ na-ebe onye na-ege ọ ga-echekọta wuri ma prọprẹtọ abụrụ onwe so nwunye balada akwa ngwa nwunye si onye achọrọ ịtụ n'azụ all of the family because no one age matter na-enwe age nwoke ga-eru ọbụla ego people like Pope amahụ people like Pope ma ndị president na ndị ọzọ amahụ mana ọnwụ bụrụ ha na olugo and then when ndị na-ama oge Chineke chọrọ ịkpọ if aka kwụ ha n'ọcha if you're in right with God Chineke ga-enye gị sign n'oge ọmụmụ ego and then when you hear the only thing not there will take it like that because our sponsor say that we are pilgrims here we are passing by no but now we flying up the road we have to go so what we are doing here we are passing by we are pilgrims that's our sponsor so none of us remain immortal kama na ekpere na-ekpe bụ ha asụsụ ụmụaka enwe ike inye n'oge nke ata akwụkwọ ekene m ụnụ President nzukọ ndị Igbo ekene gị daalụ sọ thank you for your advice
one night wine, the record. Oh no, yeah, I'm not lying. I'm not going to be able to because tupu anyị agawa n'ihu achọrọ m recognize ndị si Nigeria bịara maka program ndị si Nigeria bịa biko Reverend Architect and Pastor Mrs. Benson Ellen, because